Nishimo Obaradi Nishimo Aguriala o Nandumo Ajachuru Nishimo Akariala Nandumo Nishimle Obarano Nishimo Ogukulano Nandumo Aya nebum nishi Akaria I Okuko Kamana Mboyi Channel Lua boy didn't know my kori. Oluwa Junior Olu hey Okuko ke ma no yipuga na-ekwu na oyiri ndike yi be Maggi akpojege nwa tre oh children hey Okuko ke yi ewo hey kedu ka ime nwa dị na Okuko ka ewetu na abụ ewe arịa lekwe ngo ha no nwa beautiful enemy no irege Groundnut hey ihe ga-ama na m ahịa ga-agba ọkụ irele ihe ntetere gị ọnụ ke ime nne m ọbara agwụla m n'isi nsogbu ụwa akarịala asọ onye ji ugba ya nyetu nwanne na gị onye riwe give your neighbor. That is the Bible talker. Yes, if you give your neighbor to yourself, that is you again your neighbor or we are we have Chineke. Only about we pack and because the Bible clear it to us. Yes. Now when the apostle na akwụkwọ not to come manama. Akwụkwọ nsọ. Yes. Also nyeri we nyetu nwanne. Yes. Onye nyere ibe ya anya ọkụ. Give thy life to God. To God to have your soul. Ya Chineke nabata mkpụrụ. No. Ano ki ibe ga-asị ọbara dị na isi ga. Ọbara gwụrụ agwụ. Na ha akalere. Nna m ọbara wụfuru n'elu obe. Ọ wụfuru ihe mana ndị wụfuru ọbara ahụ si laika bitukwa n'ime mmiri. Ọsa yi wezugo onwe gị. Problem mgbe ka ị ga-ewezugo onwe gị na-enwe mmanya. Helin nkume kwuru ekwu. No. Ifule obugo obuba anyị na-ebe na-eti nke ọbịa ome nke ọbara dị n'isi ga-akarịa ihe mgbu nke ụwa akarịa ebesina cry no more maka na o nwere nnukwute ife a na-eme ma atọle gị azụ ya ijebe di ya ozugbo ọya gị niile agwụ nsogbu gị niile iwechiri otu achịrị ya n'aka otu ahasị ya n'ukwu obe at the end ntaka ngwanụ gị na ntọle gị azụ ọ bụrụ ya na-acha ụtọ ọya ma ekwe na ntị gị gaga mhụlalụ ngụkwu ejeele ma gwa m apịa Chineke ọ ga-ekecha m ogologo m nje aka m sonye nwaanyị na m ga-ahọrọ m bịalalụ adịmbe ya apịa ukwu agbajiele m pụedala mgbe m ga-eje eweta onwe m ukwu gbajie m ga-esi m mana ihe dị n'ime bụ Holy Ghost Adoration Ministry nke Kefa de ebube mmụọ nsọ kem mụrụ m na baptizim ọ bụ ya mere na baptizim na-ekwuchikwela ike ataka ya ataka ọ na-present 21 days fasting and prayer march prayer gịnị march ebidogola ebido a 7 days camping prayer obere mgbe a ga-end ya ihe bido na 30th of this month 30th of September to 6th of October this year. Ka mo se no get title ya? What title? Hey, team here. Title me Divine turnaround. Hey! Andu ga na bo kirikiri. Ihe ni na andu ga na bo kirikiri. Trekwe. Eso na ekule he, ekule go tan. Mana enwede nga ha gị na-ebu ajiji. It's the divine turnaround. Hey! I will turn around. Don't want to. Oh, na 7 ka ana ebido na 30. 30 on September. Kwụsị ya na October. Kwụsị na October, 6th of October. Ka a ga-akwụsị ya. Anyị na-eme ya n'ụtụtụ, na-eme n'efe, na-eme n'abalị. Okay, time ọwụla machiri gị ga. Yes. Aga m edo, aga m anọcha ha niile. Aga m anọ ụtụtụ na abalị n'ihe. Onye nwe anyị nwe ike wụsa m ọbara maka ọbara nọ n'isi m agwụla. Ọgwụla o. Fada na-agbalịkwa. Adị m otu abaga mba m ndụ. N'ebe. Na ka awụfuo ihe wụfuru na alịja ahụ emenụ. Ihe wụfuru na ala ofu ụmụ ogbenye. Ị ga-awụrụ ogbenye wụrụ amụsị. O na 30 ka a na-ebido. Groundnut gị ka ama na mache ndị ka ha na ngị anụ biko. Ya.
ọnwụ nwa Chukwu ka ịkwago nwaziri m ozi ọma na ugbu a ị ga-ekweta ị ga-ejite ozi ọma bụrụ aha ozi ọjọọ divine turn around obi n'igwe nna onye ọbụla dị ezi obi na-eso gị ọ ga-atọ ọnọrọ dị ala mana gị na-efe Chineke bụrụ n'obi ka ị nwee ike nweta eke ma nweta nke ọzọ gụdịkwa gosi gị serve thy God to heart to free gị were obi otu efe Chineke ọ mara na ihe na-akpa gị mana ndị na-egbu miracle n'obi aga hapụga salvation sịka ị na-azie miracle gị gbasa obi n'igwe adịghị ụta I am oracle of anointed ngwa thank you tati ya aga ọnọ n'aka anyị m ọnọ m n'aka ọ gbara m gburugburu nwanne m anọ ọ wee ebere Chukwu ọ gbala gị gburugburu ọ tọnụgwulo obi n'igwe tọnara ndị ka ama na mgbe agabedị aga wee nụ ole tọnụgwulo mara ngwa na Chineke ekele dịrị ya osi ka isiri ka ọ marụla ebere Chukwu osi n'eluigwe bịa ka anyị gụtụkwu egwu nne m ọnọ m n'iru m ọnọ m n'azụ ọnọ m n'aka anyị